nwata ka emere ibe ya obi adị ya mma. Nke ka njanabata unu n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, Jose Mourinho akọwala na ya bere akwa ma kpekwa ekpere dịka okiru ebe Christian Eriksen dara n'ama egwu dịka obi ya kpọchiri na mamaka dị n'etiti Denmark na Finland na Euro 2020. Onye na-agbara Inter Milan bọọlụ gbara afọ 29 ka a kpọgara ụlọ ọgwụ ozugbo iji zọta ndụ ya. Mourinho kwuru sị, eche m na taa bụ ụbọchị ekwesịrị iji nwee ọṅụ, ọ bụghị ụbọchị iru uju. O kelere ndị na-enyere aka iji zọta ndụ Christian Eriksen. Distressing scenes in Copenhagen. Fans and players watched on in horror as Denmark's star Christian Eriksen collapsed in their Euro 2020 match against Finland. His teammates formed a human shield around him as he was given CPR on the pitch for several minutes before being taken away on a stretcher. Na nke itoolu, nwafọ ala anyị na-agụ egwu bụ Davido jiri n'ụlọ Zubi Michael dị n'Asaba iji kporie ndụ. N'ihe onyonyo Zubi wepụtara, o gosiri ebe Davido, ndị enyi ya na Zubi nọ na private jet na-aga Asaba. Ọtụtụ ndị mmadụ na social media etoola Davido maka nke a. Zubi bụ onye gosiri obi ụtọ ya ma na-efe ego ebe niile. We are coming. Biggest boss. Yes, so we're coming to shut it down. All the fans come out to have a good time. I'm bringing my able brother, live Zubi. Na nke asatọ, onye isi nke Biafra Customary Government ma bụrụkwa onye ndu ndị militant n'oge gara aga bụ Asari Dokubo akọwala onye ndu nke IPOB bụ Nnamdi Kanu dịka onye ohi. Dokubo n'ihe onyonyo o wepụtara hụrụ Nnamdi Kanu ebubo ibukọrọ ego edowere maka iji nweta Biafra. Ọ ṅụrụ iyi iwu Nnamdi Kanu na ndị nkwado ya n'ala. Ọ bụkwara ya ebubo ịdọla mba a na-agba inweta Biafra azụ. Fellow Biafrans, you can hear the voices of criminals talking about countries. We asked of people who contributed money to them. They are now telling us India, Russia, this is what is audited account. This is what Biafra will be under the criminal Nnamdi Kanu. Na nke asaa, site na mmachi amachiri Twitter n'ala anyị, Ochichi Etiti, onye isi ala bụ Muhammadu Buhari, osote ya bụ Ọkammụta Yemi Osibanjo na ndị ọzọ ji ọkwa na gọọmenti ebidola iji igwe kuu bụ nke mba India nwe arụ ọrụ. Kuu bụ nke ewepụtara n'abalị mbụ nke ọnwa Maachị 2020. Ewezuga ndị na-arụ gọọmenti ọrụ nọ na ya, ụfọdụ ndị na-arụ steeti gọọmenti ọrụ ahapụla Twitter ma banye na kuu. Na nke isii, onye minista na-ahụ maka ọrụ na iwe mmadụ n'ọrụ bụ Chris Ngige ekwuola na onye isi ala bụ Muhammadu Buhari enyere na ndị Igbo aka site n'ihe banyere iwe n'ọrụ nakwa akụrụngwa ndị eji enyere ndụ aka. Ọ kọwapụtara onye isi ala dịka enyi ndị Igbo ma gụpụkwa ya na nsogbu ọgbaghara na enweghị nchekwa dị n'ala Igbo. Ọ bụrụ ụfọdụ ndị ama ama n'ala Igbo ebubo ịkwado ogbugbu na mmebisi akụ na ụba n'ala Igbo iji bute aha ọjọọ nyere ọchịchị onye isi ala. Na nke ise, ndị inyom nke Chief MK Abiola lara mmụọ bụ onye nwetara mmeri na ntuliaka onye isi ala emeri na June 12, 1993 ka enwere ike ibido kwụ ụgwọ ezumike nka. Onye ọzọ ga-eketa oke na nke a bụ Ambassador Babagana Kingibe bụ osote ya na ntuliaka ahụ. Atụmatụ a bụ nke ọchịchị etiti chepụtara bụ nke ha ga-ebugara ụlọ nzukọ omeiwu ala anyị maka nkwado. Abiola onye nwetara mmeri na ntuliaka ahụ kama onye isi ndị agha n'oge ahụ bụ General Ibrahim Babangida kagburu okwe ntuliaka ahụ. Na nke anọ, Asari Dokubo onye isi de facto customary government of Biafra akatọọla onye isi ala bụ Muhammadu Buhari maka ịkọwa ndị Igbo dịka kpọm nọ n'okirikiri. N'ozi nke onye na-ahụ maka mgbasa ozi ha bụ Uche Mefo wepụtara, ọ kwuru na ihe a onye isi ala kwuru gosiri iche ya imemila ndị Igbo. Ọ kọwara na ndị agha onye isi ala zigara na South na South East bụ ụzọ o si ebido arụ ọ chọrọ ịkpa bụ nke ọ na-emejupụtaghị site n'afọ 1967 ruo afọ 1970. Na nke atọ, otu pati All Progressive Grand Alliance APGA na aha mkpirisi enyochala ndị ji aha pati ahụ azọkwa gọvanọ bụ ebe e nyere na
mmadụ anọ nkwado bụ nke gụnyere onye gọvanọ nke Central Bank n'oge gara aga bụ Charles Chukwuma Soludo. Mmadụ anọ a ga-achịpụ ya na ntuliaka ime ụlọ abụga ga-eme n'abalị 23 nke ọnwa. Onye odeakwụkwọ nke otu a na-ahụ maka nnyocha bụ Ifeanyi Mberi kwuru na mmadụ 5 ndị ọzọ ka egbochiri isonye na ntuliaka ime ụlọ ahụ. Otu onye n'ime ndị a na-agaghị esonye gụnyere Nwamkpọ Sullivan Akachukwu, Chukwuma Umeoji na mmadụ 3 ndị ọzọ. Na nke abụọ, ụjọ ejidela ndị bi na steeti Delta dịka ndị na-eyi ndụ mmadụ egwu kwuru na ha ga-awakpo isi ọchịchị steeti ahụ bụ Asaba na Agbọ bụ isi ọchịchị Ika South Local Government Area nke steeti ahụ. Ọ bụ ndị Fulani jihadist na-eyi ha egwu a. Ndị otu Fulani jihadist a bụ ndị kwuru na ọ bụ ha sonyere Federal Secretariat Complex dị na Asaba ọkụ, dọrọ aka na-achị steeti ahụ bụ Ifeanyi Ọkọwa aka na ntị ka ọ kwugharịa ozugbo ihe o kwuru banyere akwadoghị ichi ehi na steeti ahụ. Na nke mbụ, ndị gọvanọ nọ na pati PDP ekwuola na ha ga-agba mbọ hụ na pati ahụ lọghachiri n'ọchịchị n'afọ 2023. Onye isi oche nke PDP Governors Forum ma bụrụkwa aka na-achị steeti Sokoto bụ Aminu Tambuwa kwupụtara nke a n'izuụka a. Uyo Tambuwa kwere nkwa na ndị gọvanọ si PDP agaghị awụ ndị ala anyị n'ala bụ ndị na-ele ha anya imejupụta ebumnuche pati ahụ ịlọghachi n'ọchịchị n'afọ 2023. Igbo ndị ọma, ebe a ka akụkọ iri gbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emeela maka isonyere anyị. Chetakwa isonyere anyị na Facebook, Instagram na igwe nzirịta ozi ọgbara ọhụrụ ndị ọzọ dị iche iche @IsiMbido TV. Ka emesịa.